Arọbụna agụ ewe agwụ ọka arọbụna agụ dị osina mmiri adị enwe ilo chacha n'ụwa osina mmiri adị abụ ilo ọ ndị mmiri ka m na-akpọku ndị otu obi etọrọ abụ maka a na-agba na agwọ ọra ya na mbụ ọ ndị aka otula bụ ndị otula ete ndị otula bụ ndị otula afọ ahụ na mba ahụ ala ahụ odi ijite okwute ijitali bụ ndị ijite ete nkwa gị ndị mmiri unu ka m na-atụlu nzu ego nsu ndụ nzu arụ ike o wee na-eme nya agawali ya onye na-egbochiri mmadụ ka e na-egbochiri onye na-asị na aka ọ nochie nke nochiri onye na-egwu anyị ma mma bịa n'isi gị 2025 nwa sị na ite n'ihe echeta ịchụwa mmadụ na ajibe mee n'isi gị ịchụọ mmadụ na mma bụrụ ụzọ bịala gị nwa kpokwu ọra mmiri kpokwu ọra ndị ichie kpokwu ọra ndị aka ahụ ọdịnabe ndị a na-anarakwa na kịtịkịtị ihe dị n'ụwa dị ọkwa anyị pụtara ụwa kwuru omenala anyị emegide bụ na nka ana m akpokwu ọra mmiri na-akpokwu ọra alụsị na-akpokwu ihe dị na mmiri na-akpokwu mmiri ji nwee bulu na-akpokwu chukwu kele nukele a nakwana gị bụ onye isi ọgbọ ọgwụ nwa ogbenye chuumala ọya eke amarakwa chuumala a na-atụle marakwa ka chu ejinyeli aka arụ obodo opụta nke na-asị na akwa ọra gị na mmanwụ na-egwurokwana ka mmadụ alụsị abarakwa n'ọta eje ọgwụ na nkịtị ekumekwu karịa ekumekwu ọbụla ọka arọbụna agụ dị ile ibe karịa ebe ọbụla oke ibe mmụọ karịa mma ọbụla oke mmụọ ibe bụrụ ibu nnu tụkwu ya dibịa arọbụna agụ nkwegoro m na-atụrọkwa nnu cheletele kpokwu ọra mmiri kpokwu ọra alụsị kpokwu njibụl igwe ọbụla agụleri sikuru gbagotekwa n'elu n'olokwa nna ome olokwa ndị mgbe eji ama ndị nwere igbo onwere mgbe eji ama ndị nwere arọbụna agụ na ndị mmiri nwere igbo bụ nwee wele ndị mmiri ji wee bụrụ na akwa ọra mana m o nwere ndị mmiri ji eche nche nwee ndị mmiri ji etu egwu ndị mmiri ji eri nra oke mmiri dị ile mmiri kele mmiri ọbụla oke mmiri na mmiri na-enwerekwa n'ilo chacha osi na mmiri adị enwe ilo arọbụna agụ dị ile aka na mbụ ka eji ebu ya ibe kele ewe ọbụla oke ibe dibịa arọbụna agụ gwa gị ibe nwere ikpibi ome ka ọ na-amị ibe anụ akpọkwu ndị iche na-akpọkwu ndị aka ahụ na-akpọkwu oke arọbụna agụ dị ile alụsị nwere gere nwe mmiri kpokwo ihe n'iyi na kpokwo nne nwa mbala kpokwo otu nzu agbogidi oke nne nwa ya dị ile kpokwo aja ọka alụsị na kpokwo na-azụ okwu alụsị nwere ngabasị na agwa ọrịa na mbọ arụ obodo obodo nke na-asa n'aba o nwere ibe nke bụ mmanwụ na-emeji ekwu maka nke bụ mmanwụ o nwere ibe arọbụna agụ na-emeji ekwu maka arọbụna agụ maka na onye gba tọọchị akwụọla aka onye mepụ ụzọ ajụ onye ọ bụ anụmanya ọra mmiri ọra alụsị ọka arọbụna agụ dị ile ibe a na-emebere ekpele ndụ ya na ekpele ego ya na ibe akwakọ ibe enwe ha ụmụsị onye ọbụla sị na ka ọ nochi ya na nke anyị ji eli nke onye abụ nochiri onye ọbụla sị na ka o mebiri ya nke emebirio anụ akpọkwu ọra mmiri ọra alụsị o arọbụna agụ dị ile nne nwanyọ mbala arọbụna agụ dị ọha n'otu ụlọ dị ka ihe eji nwa adị ịdị ọha dị nnekwute na mmụọ dị nnekwute na mmadụ arọbụna agụ dị ile aka na mbụ ka eji ebu ya n'ekwesị ka ituolu m nzu na-eke ka ituo n'oyo ka ịtụọ na abụ ka ịtụọ na nkwọ igwere ka ọnụ na-eli eli ketele kwụsị nli eli n'ụwa ọnụ na-eli eli adọha n'ikomited na mkwụsị na ọgba mbọ na ọ ya akpata enwusi onwe ya na-eme nya agawali ya enwusi nwoke nwa ebe n'iru ga okpechasị ekpele dị maka okpeti dị mma onye na-eje ụka ya ga